Igbo kunie, ikengi Igbo kunie na Igbo kunie. Kedu ibe ya emenya biwe ka nene ya anya mmụọ Igbo binigo. Ogbu ọja eze na nnukwu ọnụ mbịa kene ka itunenya mibe ogbu ọja. I am Ogbu Oja Eze, and this is the Oja. This is Oja, and I know Ada. It is the voice of the gods, bearing encoded messages embodied in sounds. When it lands on your soul, it wakes you up. Listen, Kenti. Bokwenu ntị onye tọ ntị na n'ọnụrụ ya danda. Nwata nde ya jere abịa anya ya na-atọ ya na mma. Onye tụfuru ọja o ji akpọ ụmụnne ya, ife ọja ruo o were ọnụ ya kpọba. Yes, Oja was the first cell phone of the Igbo people. When it sounds, it evokes the serene symphony of ancestral spirits. It is the instrument with which we connect to one another, to the community, to the Creator, Ekekelo. It is a voice, a call for the Igbo to rise, a call for motherland to take its place of pride. Can you hear me? In our no room, in our no jam. But when I play, people say, "Oh, come, Anaman." But not many are attuned to the ways of the spirits, and so not many can actually understand the full message. But listen, for there is something for everyone. My Oja calls us to order. It says, "Plotaba nebelebe egbo." Plotaba. Anya nana, watch the ground. Makana anya nana ka Oja gwara ijele. It says, "Come back." Plotaba, plota, plota. Come back home to yourself, to the true essence of life, plota. To the good old days of great festivities. Mgbe ezi dị n'ukwu ụkwa. Mgbe nwanne na-eme nwanne. Mgbe ayili igwe bụ enyi. Mgbe buru gboo. Mgbe enu bụ anọ ọsa. Jekete ka m zie gị. I have messages from the gods. Nwanne m, asị m gwa gị na ife ọma dị n'iru. Mana gị chetakwa na Azụka. Azụka. The riches of our authentic ways of being are greater than the shadows we chase today. We are the motherland. We are the cradle of civilization. Anyị bụ ndị mbụ. Do not forget that. Echezona. Afamefuna. Obiechina. Gent, listen to my Oja. It brings you home. To the community of spirits and humans who make things happen. Ezumezu ndị nwe obodo. When my Oja rises with the drums, it makes our blood hot, and the syncopated beats take us to the heart of the community, to union with the ancestors, to our future, to our common destination as a great people. Indeed, our work as Africans cannot truly begin if we do not connect with Ndembo na Ndegede. Yes, when the vibrations of the Oja mix with the blood of Ndibo, it makes us hot and empowers us to attain extraordinary heights. Have you forgotten that it was Oja that enabled Okonkwo to defeat Omalinze the cat? It is Oja that prepares the great man and accompanies him on great missions throughout his lifetime and especially in the world beyond. That is why our people say, if onye na-eme ka Oja na-egbu, mgbe na-abụ ka Oja na-akpọ dịka ọkpọ ya na ndụ ọkpọ ya n'ọnwụ.
otu oje tibe n'oge na-adawana n'ike binye jelumijagụ obodo egwu ọnwụ na-atụ na obodo egwu ọnwụ na-atụ nụ ka mmalụ kene obodo egwu ọnwụ na-atụ nụ ka mmalụ kene gbe bụlụ ọkụkọ ya ebune nnekwu egbe bụlụ ọkụkọ ma ya ebune nnekwu olugo mgbe anyị ji eme iwe olugo mgbe anyị ji atụ ike na mmụọ Igbo ebinigo ugbo oje eze na ana manụ ya daba n'ike. My mission is to mediate between the past and the future, between the dead and the living, to flood your bloodstream with high vibrations even if all you have is one drop of the African blood, to unlock the codes in your DNA with the sounds of African musical instruments, to heal and connect people all over the world, to make your spirit rise to the demands of the times. When my Oja calls, it calls you Moketegete, Akwa Akwuru. It says that it is time, Nachakara Kabana. It says Ube Jiena, I bring you Egwu Ọdịnala. Ọjaduhu dike nọ na na-akpọkwonde ọjanada n'ike ọjanada n'ike ana manụ ka ọ na ha na ntị echiri ọmụ na ana manụ